Prince Music Nigeria. Maurice Wasikapa. Hi. Yes, sir. Nabiamu kansi abia obodo nabiamu kansi abia maluli je wabuna kokodogu oyoma ya dele manelu Asimu nabiamu kansi abianu Owa nabiamu kansi abia Maluli je wabuna kokodogu Oyoma ya dele manelu Nenwelu ofu odogu Oke wonoru ukwu Oyoma sona ni abegbe Abia Ijele bu akobia Ezo ebia bamunso Oyineku ajondo Ijele neku emerora Ezo yodogo Eze mwaje abawo Oye sike ya ganali Kaya puni kwenye ya information kwenye ya chacha Na nyema na mungu kanili biano No prono kwenye na neko no wano Manivo ya nemeke jameano Chief Kevin Ikechukwu Ezenea Ozo Udoka Noruku The blockchain analyst Founder, the CEO KKBit Digital Exchange Service in Australia Odoguni Buifeno The Ebu President Ndibo One the number Na Queensland na Australia Aye sigega wana aye sogana Mota Noruku Nima Anambra State Kamola Yidike Nesinu Knowledge Chief Nestor Okechukwu Ezenea Yana Wunya Let Mrs. Rosemary Azuka Ezenea Machinye Roswego Machinye Roswego Machinye Roswego Machinye Roswego Nanyene Londunwe Nono Mora Edike Ike Wetobe Noruku na wama metosia Wakusia Primary School Nime St. Nkedi no the shadow Oyuwekusi siebe wanabazi Abuja Wekusi na government secondary school Nkedi ni Abuja
oweluzie n'ife mahadum Kevin batabazie na Igbo oyiwe batawazie na Igbo Imo State University dị na Lore Kevin webidiwe wekusie zoology na Kevin akusisia weluzie BSc na Kevin akusive wa mebezie no masters na the same university na Department of Public Health ebe ọ nọ n'umesie nya amefe pụtabazie obodo oyibo wee nabazie n'Australia n'Australia na Kevin bụ wakworo akwụkwọ n'Australia na Kevin mewakworo masters n'Australia ka Kevin ji mere ebe obibi n'Australia ka Kevin nọ mepesiwe company na-emefu ego ọdịzi maka na-enyelu ndụ aka maka na Kevin bụ nwoke enwe obi oke ijeleje obi ọma na nwa mama mepesiwelu company nkofu n'ime bụ KKBit company na-emefu ego n'ụwa na fa na-ezipụ ego na-ezinatakwu ego na mba ụwa niile KKBit suru mba ọnụ fano Nigeria fano na South Africa fano na America mana fano kwa India fano na mba niile mana Australia bizisi ocheno na Queensland ese icholu ego lekwano KKBit I pay you one send money lekwano KKBit inesipu ego lekwano KKBit I pay you one receive money lekwano KKBit inesipu for business lekwano KKBit kopu papu kicholi kunawe lekwano KKBit enyi jena gogo type 1 KKBit na KKBit zulu wano with assurance ese icholu cash yaba icholu na container yaba na container by dollar yaba na euro compounds yaba enyi nke ego ole yaba inesipu to China yaba na KKBit zulu wano with assurance yaba nwoke bugodi fire nwoke na-ebebe ekwe na-akụli odogwu na-ememe ike nwere ugwu ike onye mmemme odogwu degidede ike chukwu eze na ya odogwu obi kame ọzọ n'ibu dike odogwu bụ udu ego another company na-enedo mmadụ anya ọkwa nnowe lokalu si dị faye founder the CEO Adorable Living Pty Limited n'Australia ndị ọma na anyị ka na-eli unu nwoke wepụrụ no foundation ERA nke onye nyelu ndị mmadụ aka ọkwa komelu na nrụta ma mee maka nwanyị n'ụwa ụlọ onye na-enye
founder Ezennia Rosemary Azuka Foundation Odogwuni Igbo Ifeno anyị esighị gaba na anyị esogara Ezennia Rosemary Azuka Foundation enyekwala na scholarship n'isi mmadụ asaa n'ime mba dị iche iche na Nigeria site na secondary ruo na university ndị ọma kọpụ ndị fa na-enyere aka n'ụlọ ọgwụ na afa aka nkụ ndị ọma eji eme ọrụ ndị ọma na anyị keneli ụlọ Kevin nụrụ nwanyị ọma ogegbe m obi dị ya ezi nwanyị ọma eji eme ọnụ Mrs. Cherry Ezennia agbala dị mma na akwụ dị ya n'iru Managing Director KK Beats in Australia Founder, Managing Director Cereza Fittings in Australia Nioma Nemesi Akwadema Oyoyo na Ikenele Eze wanyi mulu King David Ike Chukwu Ezennia Ebube Chukwu ụzọ Kobuzi adora Nwata bụ sọ mma Adora Ezennia Norris Music Nigeria. Kaiba luzie n'ụlọ ebe nwa mama Sibiu Kaikenesie n'ụmụnne ya ndị ọma n'obodo ọrụ ukwu ụmụnne dị mmodogwu ji eme ọnụ n'elu ọwa Chief Chisom Ezennia ọzọ ụmụnna nwezu akụ n'ọrụ ukwu ezi nwanne ka ịbụ nọ gị n'odozi obi gị Mrs. Pascaline Ezennia ndị ọma na anyị keneli unu Chief Uchenna Ezennia ọbata ife adị 1 n'ọrụ ukwu Uchesin Global na anyị keneli na Cameroon ka ibi gị na lọlọ gị Mrs. Chinwe Ezennia Diamond Ụmụagbala ndị ọma na anyị keneli unu Chief Joseph Ezennia Ezennia n'ọrụ ukwu Projo Industries Nigeria ezi nwanne ka ịbụ nọ odogwu na anyị keneli gị na lọlọ gị Mrs. Amaka Ezennia Chief Okudili Ezennia onye ọma na anyị keneli onye ọma ọrụ ukwu nna bụ enyi ezi nwanne ka ịbụ nọ onye ọma na anyị keneli nọ Mrs. Adora Ọfọdụm
ezi nwanne ka ịbụ nọ gị na ezi dị ya ma chinyelenu Engineer Morgan ọfọdụ ndị ọma na anyị keneli unu anyị ekenebeze Chief Peter Ogunude ikwere o kwesịrị eze n'ọrụ ukwu onye ọma na anyị kenele Dr. Obiora Ogunude ọ nọ n'uju ezi nwanne ka ịbụ onye ọma na anyị kenele Mrs. Uju Obinyeliakụ nwanyị gbuo efi na anyị kenele Mrs. Chidilime Mrs. Chidilime ezi nwanyị dị mma onu morisi kenegiro Mrs. Chidilim Atukulu na anyị kenele na ya echebe n'Imo steeti ka ga-arụ ka eresielu ndị ọgọ maka n'elu ụwa n'ezi ọgọ bụcha onye Mr. Cornelius Akano ezi ọgọ Gina Lolo Mrs. Gladys Akano ndị ezi ọgọ na anyị kenele unu nọ ebuziela egwu nwa pụtazie n'ama ka ekenebeze ndị ọyị ọma ndị ọyị ọma ejeme ọnụ odogwu bụsi ọgaligwe ndị ọgaranya ndị ezi ọyị dị mma eji aba mba n'ụwa ndị ọma Chief Dr. Uchenna Emmanuel Nweze ọdịiche 1 nọ lido n'Enugu Ezike ọyịkwu ka ịbụ nọ onye ọma na anyị kenele gị na ma ọma nwaanyị ọma Mrs. Uche Monica Nweze ndị ọma na anyị kenele unu Chief Dr. Michael Okonkwo enwenata ọzọ na nri onye ọma na anyị kenele gị na ala ụlọ gị Mrs. Ifeoma Okonkwo ndị ọma na anyị kenele unu A special greeting to you, the Senator of Queensland, man of the people, Senator Paul Scar, the Senator of Queensland, in Australia, the African Senator, the People's Promoter. May your days be long. Chief Valentine Watts, the CEO, Thames Council, in Australia, the former Vice President, Citibank Global,
esi oyi na ikenele no Mr. Mawija Mekai Kabila Founder, the Managing Director Mawija Super Care Pty Limited in Australia Oyoma na yikenele no Reverend Father Nicholas Okafor Oyoma Bina Germany Oyoma na yikenele no Chief Engineer Benjamin Emelike Ukono Gino Dosi Obigi Mrs. Julian Emelike Ndioma na yikenele uno Dr. John Onubuoku Founder JCI in Australia Oyoma na yikenele Gina Lola Mrs. Cecilia Onubuoku Mr. Blessing Agada Oyoma na yikenele Oyoma na President Nigeria Community Association na Queensland, Australia Oyoma na yikenele Mr. Pascal Okafor Ezenyoma Kibo Mr. Onyeka Okonkwo Oyoma na yikenele Dr. Andy Emmanuel Odogwu na yikenele Mr. George Tamuna Miete MC Ibori Ndioma na yikenele uno Ndi ezenye jabamba no Ndi ezenye jabamba no